Ka otu n'ime ndị nọ n'okpuru otu UNESCO, Nigeria binyere aka na nkwekọrịta na nkwupụta banyere orube nke dịrị ndị mmadụ n'ihe ọbụla a na-eme na ngalaba nyocha sayensị nke a kpọrọ UNESCO Declaration of Bioethics and Human Rights, nke kwupụtara na nchọpụta ọbụla a na-eme na ngalaba sayensị na nka na ụzụ ga-akabarịrị arụ kwanyere ugwu dịrị mmadụ ugwu ma sọpụkwazịrị orube nke dịrị mmadụ. Ọlụ dịrị onye ọbụla mba ọbụla sonyere n'otu UNESCO bụ ihibe otu kọmitii ga na-afụ na amụma na-aga n'iru n'obodo ha bụ nke gọọmenti etiti Naijiria mezuru site n'ihibe otu kọmitii mmadụ 30 esi n'akụkụ Naijiria dị iche iche wee ghọta. Anụta akara eze ABS na Abuja bụ Ekwi Princess Ekwi Ajide nọ mgbe emere ya bụ mmemme o wee weta aka ịga n'ugbu a. N'okwu ya na ya bụ mmalite ka minista nka na ụzụ Senetọ Adeleke Mamora sịrị na ihe kpatara eji eguzobe ndị kọmitii ahụ bụ maka nchekwaba ugwu, ikike nakwa ọdịmma ndị obodo ndị na-achọ enyemaka na ọgwụgwọ ahụike ma ọ bụ ndị sonyere nyocha ihe gbasara ahụike. O kwuru na nka na ụzụ gbasaziri nka mmụta mmekọrịta ndị mmadụ na ibe ha, nke pụtara na agbanyeghị ogogo obodo ọbụla ọ ka dị nnọọ mkpa iguzobe kọmitii a nke siri ike ka e wee nyere aka ịkwụba atụmatụ nke a ga-anabata nke ọma maka ọdịmma ndị obodo. N'akụkụ nke ya ka minista mmụta Malam Adamu kọwara na Naịjirịa dịka mba ụwa ndị ọzọ ka na-emepe emepe na-enwe mmepe ngwa ngwa n'ihe gbasara nka na ụzụ tinyere ihe dịka mmepe n'ọgwụ. O kwuru na mmebi ala ọrụ ugbo gburugburu ikewa n'iberibe na-enweghị mmata maka atụmatụ obodo na-enye ọgbata uhie nke ukwuu, mana asambodo ọrụ a ga-atụzi aka ihe ndị kọmitii a ga-arụ site na Abuja. Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.